Ma dịka rabbi na-eje ụka chịrị knight ga-asị kpọrọ di na nwunye a iji n'ọrịta gbanyere ụtụtụ. Ife bụ sacrament bụ nke afọ eme n'ọrịta, ọ bụrụ nke eje na fair ma ọ na ha oriri na agbara akwụkwọ. Evidence. Confirm. Nke mere na altar sacrament. I'm talking to you as a member of Knight of St. John International. Sir, sir, sir. Sa, sa, sa. JP. JP. Why, why, why? Oyizo gaga. Obama no. Maka ndị aka gbara akwụkwọ, ife ịgba agbamakwụkwọ bụ sacrament a na-eje n'ọrịta, ọ bụrụ nke a na-eje na fair maọbụ nke a na-eje na hall. I belong. I don't want to tell you my level na not of St. John of International. Ndị mara maka ma ife ọ. But I want to tell you that ndị a metụrụ aka atọ. Metụ metụ. Ihe metụ n'ụlọ ọgwụ ọ ka ha gụ. Bọ́ọ̀lù ebo nkarịrị akarị. Ife na-eme karịrị Ichie Obama. ka ebere m ebe ọkara. Thanks for coming. So I want to come and be a witness. Agwara m by this time yesterday, ọgwara na ọ ga-agba akwụkwọ. Ọgwara na ọ na-esi bịa mụrụ. Mụ na afọrọ abịa mmanụ mas ebe ọ na-agba ndị ọrịa ga-abụ ya. Mana ọbịa ka m chọrọ ịgwa ndị na-ene ndị enene anyị na ndị ka ya enene anyị, ma ndị nnegoro anyị bụ ndị ntorobịa ka na-eto eto, ma ndị totagoro eto, ka ha wuru nwayọ maka ndị chọrọ ịdị ka anyị. Ha agbaghị isi ha hapụ isi aka agba ụrịa. Anyị enwerere ebe ihe ebute ego juru oyi ka onye ọbụla bụ nwoke na-ayọ Chineke ka onye gị. Ị na-eri ka o si wee gọọ gị, na-aga ịkpọ security ihe ezo ebe ọ na-akpọ gị eza, mana itinye aka n'ife ọjọọ, ndụ ga-adị nkenke na ya dị ndụ wee rie. DSS achụgharịgwa gị, EFCC achụgwa ụmụ ihe ndị agha adụ mma. So ya bụ youth na-eto eto, you calm down, make your money, start from somewhere. Don't even put your hand on illegal something, because once you try that, your life will be short. So pray hard for and work hard. Ichie Obama Nnobi, anyị na-ekene gị. Nnukwu mmadụ ka ị bụ, onye amaghị gị na Nnobi bịara abịa. This is the manager, House of Sawa Entertainment. Anyị wee na-anabata Ọzọ awụsewa ọsewa. House of Sawa manager na-esewa ebe a. Awụsewa. Ịrawa mmanụ oge bụrụ. Ebe setụrụ m. Eze Akụnwafọ na-ekwu, Eze Akụnwafọ nwa nke Eze Akụnwafọ nke ịma bụ enyi gị nwoke, Eze Akụnwafọ Okudo. Anyị wee na-ekene Ichie Obama Nnobi, the rabbi. JP, JP. O nwere ihe okwu maka St. John's, Knight of St. John's International. Sir, sir, Maka sir. ndị amara ya, ọnyanwa bụ the second Vice the second vice Vice of World Grand President. The second vice grand Onitsha. president, Onitsha Grand Commander. Maka ndị amara ya, Abi. anyị wee na-asị ya, onye nwere onye abie nwere nnukwu mmadụ. I'm privileged. It is very privileged I'm privileged. to have Ichie Obama in your house this night. That is And for the why- fact, nọọsụ that is n'iziri why o wee bịa. Ife bụ ịgba akwụkwọ bụ sacrament a na-ata n'ụlọ ụka. Ọ bụrụ nke a na-eje na fair. Mba. Ọ bụ nke a na-eje na hall ime. Anyị wee gbago akwụkwọ. Onye a dị fully certified. I hereby certify them as ndị Man and wife. Anyị wee na-ekele Ichie Obama Nnobi, wee na-ekpere ya ekpere na ebe ọ bụ na ọ na-agba mbọ na-afụ na Nnobi na-aga n'iru, na-afụ na ọkacha ndị youth Nnobi na-aga n'iru, na Chineke ga na-anọnyere ya. Ndị mbụ na ndị egede ọ na-anọchite na igwe council ga na-anọnyere ya. Ihe ọma ọ na-eme, Chineke agọzighị ya, ọ gọzighị ya, o nwego ego, o nwego mmadụ, maka na Paul emela gwa ndị New Pass.